He's under the bondage and need deliverance, under the bondage of money. Onye si ka o wee maintain no grace ya, grace gịnị? Ịkọ nonsense ka i wee maintain no grace ya, ka ego na-efu, ị nụrọ nwaanyị. Kedu ife dị iche na gị na onye ji egwu ọgwụ ego wee ghara ịmụta nwa? What is the meaning? Ekele m gị, Igbo ndị ọma na-ege m ntị. Biko, at this point in time, biko, at this point in time, asị m ka m gwa unu okwu. Biko, jide aka gị n'isi gị ebe ọ bụla ị nọ mefu this video. Just metụ aka n'isi gị na-ekpele, na-ekpele onwe gị ekpele. Ikpechala onwe gị ekpele, biko, itinye Reverend Joy Nwebe na ekpele gị. Tinye ya na ekpere gị, si Chukwu Nna, Chineke Nna pụrụ ime ihe niile, anyị eweta nwa gị nwoke itelu nsọ, doo nsọ, dịka Fada Joy Nwebe nwoke okpo n'iru gị, wee na-asị gị, Nna, biko, have mercy upon brother Reverend Father Joy Nwebe and may your grace continue to lead him. Meeli ya ebele maka na ọ marọzi ụma. Meeli ya ebele maka na o jirozi anya ya eme. Chineke na ebe mgbu ahụ si wee kwuo okwu ọjọọ, kwugide gị, kwugide mmadụ ikele eke, kwugide onye onye na-alụkwa alụ gị ọlụ in your own vineyard, na-alụzi ọlụ ọ na-abụrụ gụwa duili, ọ bụrụkwa gụwa duili. Chineke nna, sọ gị na ihe na ya na-abụ ma mana from the knowledge anyị nwe as people na-efe Chukwu in our own way, anyị matara na Chineke na ị naghị eme mmadụ. You are not an author of confusion. At this point in time, anyị ma na Reverend Father Joy Nwebe is confused. Chineke Nna, biko, gbaghara ya na mmehie ya. Anyị eweta Reverend Father Joy Nwebe n'iru gị n'ụbọchị nke taata, wee na-asị gị, biko, ọnwa ebe ọbụla o si mejọọ gị, Chukwu Nna, biko, gbaghara ya, ma nke ọ na-ete n'anya o, ma nke o kwutere n'ọnụ o, ma nke o chere n'obi ọ na-akwubere ekwu, ma anything ọbụla o chere n'obi ya. Chineke Nna, biko, gbaghara ya. And if it's in any way that he is speaking against your servant, Chineke Nna, let your anger go away from him, because at this point in time, anyị niile kwesịrị ịdị na-etinye onye ọbụla n'ekpere. Anyị ayọ site n'aha Jizọs Kraịst bụ Onye nwe anyị, amen. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. So biko, enecha video anụnwa ka ife gwa ji wee tii Reverend Father Joy Nwebe na ekpere m n'ụbọchị nke taata. Yeah, standing on the truth makes you strong and fearless. Ọ bụrụ na Chukwu kpọọ gị oku, nye gị sufficient grace, i were egwu egwu ihi egwu maọbụ ife ihere wee n'ọrụ okwu Chukwu, ntaramahụhụ ga-adị na ya ya karị all those fears you have been harboring, maka na ọ mụ ihe mere o ji wee nyekwa gị all he gave to you, nye gị access ịbịa Lagos nọ mee ministry, encounter those who encounter this ministry. And after staying in Lagos, you we are given opportunity either to disobey the church or to obey, and you chose to obey. Inwetego ijidego ọfọ jiri ogu against that spirit of rebellion and the pride, because you acted opposite this very person. Then Chukwu enye gị access ọ na-enyere ọgbọ gị, even level merubeghị ịdị na-ejecha retreat all over America. But I don't know why God gave it to me and also clothed me with the garment of holiness and discipline, that I can stand within my spirit and my conscience and say na onweghị nwaanyị ya asị na mụ na enwere anything na America, nwekwu nwoke ga-asị na mụ na enwere anything. But that's not my pride. My pride is that God has given me the strength and enwere ife eji eme. So when he calls on me to serve him, serve his people with the word undiluted, mpụtazi ana m asị ka ndị mmadụ wee like you. Who is going to like you? Who is going to love you apart from Jesus? So I thank God. I thank God for the privilege, really, because a lot of people are genuinely believing that this is the way. And but God is calling you to tell them all that glitters are not gold. And that's all. If that the spirit in this very ministry, accusation, and obidoro by if the attitude of the enemy, the accuser, playing out. When last did you commit a fornication? Itiri ọnụ na nke a, onye nke a mere nke a, onye nke a mere nke a, and he doesn't accuse those rich ones. And everybody knows. Not those rich ones bụ ndị ka akpa arụ n'ihe gbasara sexual immorality. Amazi m. Ee, ndị ji ego ndị ahụ fada ụmụ simple souls. Yes, simple souls bịara chere nọ mmadụ bụ ife ara mara na anụ ọfịa and kwụrụ ebe afọ. Ụmụ nwaanyị akwụna akwụna jụrụ USA bụ akwụna. Yes. Akwụna. Yes, so onweghị ndị nke a na-akwụba ọtọ were na-asịfa ee ihe anọ, even ụmụnne n'afọ, even ụmụnne n'afọ sef onye si ọ na-akwụba ha ọtọ modeva. When I spot a strange spirit as an exorcist, as a deliverance minister, I know and I won't be afraid to witness and say ihe a bụrụ the Holy Spirit. The Holy Spirit. So mgbe i kwukwara na onye kwu okwu ifo that latent accuser obido and all they have is akwamiko, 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 everything sex, sex, sex. A na-asị ke maka na a na-akazi ụka. Ọ bụgodị mgbe ndị be anyị na-eme traditional religion, ị ga-asịnwu ee di na nwunye pụta n'ọgbọ nọrọ ebe ahụ ya wee onwe ha ụka ka ọ bụ etu ha si eme ka ọ na-akazi ụka onye nwa ji nwezie ego ekwu asị ee ọ na-eme jealousy. I look at the young man as a clown because he's under the bondage and need deliverance, under the bondage of money. Onye si ka o wee maintain no grace ya, grace gịnị? Ịkọ nonsense ka i wee maintain no grace ya ka ego na-efu ị nụrọ nwaanyị. Kedu ife dị iche na gị na onye ji egwu ọgwụ ego wee ghara ịmụta nwa? What is the meaning? Agwa m fasị ihe bụ na mmadụ bụ Catholic bụ na chifo mbọsị ụka onye ahụ eje ụka nọrọ ana asị na ha na-ejechi ụka nsị ọ bụrụ a matter of ije ụka no. Onye isi ụka Ebuka Obi a na onwe ya bụ Ebuka Obi ya eje ụka mbọsị ụka nọrọ ana bịakwuo nọrọ n'iru oche gosi ndị otu ya example how to be loyal to the priests. Mbaka nyere gị aka recommend ya gị mgbe mmụọ nsọ nyere gị aka recommend ya gị, but mbọsị ụka ị kwesịrị inwe ego flight, ịchọkwu private jet ị ga-agbatanwu ịya fly nwu jee Enugu sonye na adoration fere kene nwa e ga-enyekwu gị microphone ikene ndị mmadụ agwa ekwuo na ofu nwa Mbaka Chukwu ji arụ ọrụ bịara ime nụrụ ya. The last time ahụ gị na adoration bụ mbọsị amakiri good ifepụ Mbaka nwezi ihe o jere ịgwa gị asị nwe discover that you have gone ahead. The next thing bụzi na ndị fada eruozi ikwu okwu na strange things ị na-eme. This is not the way. Isi na ịwụ Catholic nọ ndị fada zụrụ gị, kedu fada si etu eme anyị kwue isi na jealousy? We have right to say because majority of our children are with you. We don't know what you're putting into their head. I mean, aghọta m ihe wu jealousy dị ya. Ịkarọ m mma onwe ihe mmasị na ka m na ya onwe rọ by ka ekwubezie as human beings na n'ihi na-eme ife ndị mmadụ ju gada crowd ju ebe afọ asị nọ na wọkụ na ego na-ebute ike na na-eme nke ọ karịa ihe akwa ọkọ na-eme with his money and all his multi-million hotels and all that. Ihe mere onye otu Kristi bụ your humility, your conduct, your comportment. It's not your financial success. It's not the crowd. After all, hotel akwa akụkọ na-eju eju week to week. What's the difference? Yeah. I don't know what's wrong with people. And that blackmail. People go to that level of privilege, and you are enjoying through the Catholicism because not the name of Catholic Church in that. Yeah. Onye dị ebe ahụ gịnwa ka a na-achọ ọ bụrụ nwa build that kind of capacity ministry ọdụ otu ahụ ndị fada nụ build ya in a way na before video program aka mass. Aka mass, which presupposes ọ bụ ego bụ ịnid ego ọ bụ emewere ego offering ka ọ bụ emewere ọ bụrụ na fada bịara ebe a nke ahụ niile ahụ eweta ego offering o welie one person ị nwere ga-akpọ ka kwụnyere gị 1 billion aka. Yes. Kedu ihe ị na-achọ? God has blessed you. Why castigate the priest that raised you? Ịmakwa na inwe ekwesịrị emeti na kpọrọ kwụrụ kwuo all those bloggers na-eme ihe a, publish a disclaimer against them. Anyị ama na anyị na gị kwụ. He never even done anything. Mba, no, only enjoy it when they are fighting for him. When men fight for you, what will God then do? Mgbe m nọ Lagos, Onye nwere se. O nwere something about me that many people don't know. You may not have known. Mgbe m nọ Lagos, I was the most bullied, unquote, by the priest, but I know it was not the priest. Ihe m na-eme gbara agharị because they are not in the same frequency with me. But the Holy Spirit that guides me told me, si na ọ bụrụkwa ndị fada, no, the occultic kingdom in this place na try i challenge you. So God is trying to test your humility to in order to entrust you with the next level of power. Ọ dịzie ka a na-acha gị ọkụ ka a marụ na ị ga-enupụrụ nzukọ isi, ka a maa the intention ije. Ka m gwa gị, ministry ọbụla leadiri mmadụ to disobedience, the intentions adịrọzi pure, because you cannot run beyond the church that gave you the platform. Ọ bụrụ na onye a na-eme mbọsị ụka, oje ofu parish, register n'ahịa ya, otu ọ sị na ọ chọrọ ịnụ nwaanyị, ọ banye na youth, bụrụ an active member, ọ mara na ministry within the week, ndị mmadụ chọọchị fụzi etu o si e-grow, ọ chọọchị ga-akpọ ya, kpọ ya, "Come, let us dialogue." But whereby you have made yourself a priest where you are not ordained, mbọsị ụka anyị na-aka n'aka ekwesị na-agbasa ụka, kedu ihe gbochiri gị use those that privilege? All those priests na na-abịara gị enyere gị aka, why not go to their party, nọrọ ha na gekwa ha ntị too? You need some word. Not to be having fellowship on Sunday. Yes, ije ụka as a Catholic, ama na at least ejidegodi nke ahụ aka, afụghị n'Enugwu, fụghị n'uke na nke ebemmụọ nsọ ma n'Ụmụdịọka ije ụka nọ ebemmụọ nsọ. I know that we will say, "Hey, anyị nwere ọgọ visitor from Lagos, nwanne anyị nwoke nọ nọ bịara ụka." Anabataghị even self inwe ihe isi niile ekene ya kene ihe nwere ike ime iso seed of faith in humility under that ministry. Chọkwa fada ọzọ si etu a na-eme gị na ndị fada, ọ bụrụ ofu fada gbaa gị ofu onye. Ọ na-ejere onwe ebe ọ nọ Lagos, o mekie nọ ọgọdụ n'akụkụ ebe ahụ, ọ na-ejere onwe na nke bishọp ya Sunday capital. O jere onwe mana mba, the three things irritate m nji mara na onye a nọzi ya bụ inability to stop that Sunday fellowship, because people push way beyond where he can return, inability to disclaim against Ogechi Njaka na saghere ọnụ si na ọ ga-use her private part ji afa gị na-eme na ọ na-edefend gị. Nwaanyị nọ na ịmakwana ihe a menụ kpọba anyị na-agha akpọ ya ka alụ nwaanyị di ya dị ndụ, onweghị ihe o ji di ekpọrọ, onweghị ihe o ji ndị ọgọ ekpọrọ ka ụdị okwu a. Onye bụ a believer in onye si n'ọwụ master of purity virgin wee ife ya mere irritate, ajụọ sị na ọ marọ na ọ dafụ ihe ndị a na ọ bụrụ na nwa jide Ogechi, Ogechi jide Mbaka bo ya ji na ede. Mbaka survive ihe a because ọ nọ Mbaka. Ana m eme onwe m, ọ bụkwanụ na ọmụnwa ka e boro such a thing na-ekwu etu a na oji evidence na phone ya, o nwere mma na asị ka onye a na-atụ. So inability to publish a disclaimer. The third one, inability to repent of ịkpọpụta parents anọ n'ihu ụmụ ha na-akọ ya. Ka m ji si no, this guy is a clown, and ebe ekwensu pushugoro is under the bondage of that wealth that he has accumulated, and ọma ọmazi what to do. So I pray that my prayer bụ, let those who are criticizing the priest, attacking the priest because of Ebuka Obi, be very careful, be very careful. Onye ahụ unu na-ekwe maka ihe attack priest nyanwa ezochi ogbo unu nkịtị, ọkwa ekwensu kwara unu na-eje, because a generation that abuse prophets, anointed prophet, that generation, abụmọnụ dị na ya dị emesi emesi ihe anyị ga na-arụ ịyọ Chukwu ebere. Catholic Church can never do that, no matter what. It's one of the things we are raised. Onweghị ọ bụgodị ọ bụrụ na do pride ya shi, I don't know what is happening. So he's supposed to that ịkpọ ndị ụka gị sị ya, "Biko, come what you may." Yes, si hapụgodi ndị fada ka ha megbuo gị, si hapụgodi ya ka m fugodi etu ihe a na-ekwu n'ọnụ ga-esi wee stop your anointing, ihe Chukwu nyere gị. Nke ka njọ bụ that time ndị bishọp mee meeting. I was highly embarrassed. Ọ dị m ka ya ihere ju n'iru. Somebody, ọ dị ka sọ oke na ụwa dị egwu. Somebody nọrọ ebe ahụ, ama m ọgba watch na-erecord ihe ndị bishọp na-ekwu. Oke ọ bụrụ na ị nwere sense, na o nwere sense ka mmadụ, must he come to the public si na ọnya maka eji wee mee meeting? Ndị bishọp jere nwefa conference. Ama na ihe niile ha mere na Benin ka ọ bụ na Edo na ya kachara ha ncha na ekwukwana ka agwụ. These elders, some of them are old enough to be your father. Ha jere onwe ha meeting. Your issue is a concern. Your popularity is not little. It's not something that will be neglected. Ọngụwa ga-abịa gwa anyị n'udo dị na anyị awa aka mmụọ nsọ through your behavior. Eh? You see, you see people are not agitated or irritated. Nekwa fame a, nekwa ignorance. Onye a bụ fame a. It's a dangerous thing. You look at the result. Ofu onye pụtara na-asị, "Nwebe Joy, you are looking at a woman Bobby." Ihe a ka mmadụ pụtara na-ekwu about father. Just nekata onye a na-asị, o nwere ihe ga-edestroy. Nsị, how do you think na this defamation can destroy a priest? Ihe ndị a bụ ihe ga ihe nwere ike destroy a priest mma bụ self pride and innate disorder of living in error of vanity and pride, nke ga-egosipụtazi na onye afọ ama na-ejezi confession, onye afọ ama na-erubezi isi, onye afọ ama na-ebi ndụ ekpele, because the highest sign of pride bụ prayerlessness. Ọ bụrụ na fada ya na chi dị na mma na-erube isi nọ, o nwere ebubo ọbụla iboro ya that can affect ma people need to get it into their head. Ma ha na-ekwu na-ekwu ndị mmadụ na ụfọdụ na-asị na kpuo, you know that black, it doesn't touch my white. Mfu ihe ndị ahụ, ọchị ka m na-achị. Ma ndị na-ekwu, you cannot stop it. Onye nke a na-ekwu, a na-asị na ọ dịghị ezo ọnụ, na ọ na-akpọ okwu afa hova okwu nke ọ na-afụrụ ihe sọrọ ya. And you tell the priest not to establish the truth and fearlessly so. Ị na-ekwuzi na ede egbukwa gị. So mụnwa bụ nwa ọkụkọ ya wee anwụrụ ozugbo eti mma n'ọnụ ọsị na ha agafe. No, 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 no. Ụwa ndị nọ na be ha, o nwere onye ha ọ nọ na be ha ka ha na-akọ ya ọkwari ndị ebe bụ na I think the only thing nọ ebe nwanne nya, I was just thinking about you. The only thing